need happiness and comfort. If you have a visitor, want to give him entertainment.
Adwenyi. Kele kita na anyam kele da. Anude. Ngwa. Pokipo. Anude. Anude juju. Anude juju. Anude juju. Anude juju. Anude juju. Signature. Say. Anude juju. Anude. Senoyo.
Hello?
And the location now, mark of location, and when I'm in now, after we'll talk on that. Bado kuri se. Ke wano ke menina ke rodi ke se. Alo. Ese lebe. Udebe so le chodo. Eke se mawo. Okay. Ya ka ni ko boda so da ko yo. Okay. Udebe so. Ya. Ya ka ko eke ni. Okay. Ana lo tuko. Okay. Ifa mamelanyo. Okay. Nuko ya ila na ka. Ka ko lo. Ya ko lo ko ka. Ya bude no na gawa. Na ilo ya kunanya. Kalo ya kuno. Na. Ma ya ta ka. Ma ka ba shi na. Ori ako mwa na ichi ọzọ na. Kere yu ne nwa ine. Obi yu no ori ako ido ne mba. Obi mo na di no fu. Ọzọ na echi. Anyị si no normal no na echi ọzọ. Okay. So no ba la yin cha. Okay. Okay, so na kwado osi aji Anyị abo. kwere ko chi ọzọ. Ana nke anyị nọ anyị kwọ n'ukwu. Okay. Ọzọ ya ga nọ welele. Yes. Kambe adi kombe. Okay. Mbara ni. Dalu no. Ori ako. Ori ako. Pajara ku yo. To kere record. Oku bobu. No. Okay. Okay.
Yeah. Okay. No, me finish. Okay, no, chosen. Okay, that's fine. Take a look at you know, we get an way. Okay. Thank you very much. Look at it. I just said it. Okay.
Eze mmụọ ndị ọzọ eso na azụ naanị. Eze mmụọ. Akpeze ka ewu.
Mau kata dada. Mau gas war. Wakuta siano. Ndechi, kerene. Viva
Line by line. Osife bifaka kama
Udeza moya Kennedy no. Udeza moya Kennedy no. Oka boraba. Edaku.
Amechi. Yalo ni ko wori pora ya. Ba di ruwa. Ane wonen paro yiba shimna ni nyang ko. Na yo do de bene. Oye je parle so. Abala mala meji yoji. Boa, boa. Yeah.
Money is talking now. Money is talking.
mama onye gbam ka ibu apụta na bichu na be kale egumangwe ketadi egumangwe ketana amaka anyị chụwa ya bụ eze mmanwụ na adọ urikoli na anyị chịkọ aka ka ememe ya jiri si na ana anyị chụwa ya onodo na ọnwụ nsogbu adị na ọrụ dịkọtara bụ si ọha mmụọ bịa anyị wata egwu ife anyị chiri bụ eze ọha mmụọ eze ohugide ohugide ọha mmụọ niile bụ demezu akaka obido anyị anwere mba na thank you very much okay na quality more okay onye ba akata maka enwere ike asị na ewu dị n'ebe nyekunu ke ọrụ ụnụ nwa anyị na-akwụnye ya bụ ewu na-eji ọnụ wee kwuo tọ ya
Bala. Agwazu de shiribo. Osin kwa se church ti ni bori akwo. Se ba church. Ujo. Ni kana abia na ebe na. Ko ti be men se watu na ya na. Abu kariba. Mau. Ara mo di akwo. Ewo le tara kan mata o. Oso mo go tan ko mare. Mo za akpora agwo eze ngo. Achori ti echi, abunde ti be echi we. Oso na akwo ni ya ni se ba agwo eze ebe zo shimiri. So tan ko echi ya echi ko we chitari. Mo ori akwo. Aja we chitari ko watan ko ti echi no de mare ko we chiori. Sacrament, yeah. Because, oh, anybody, because, no, that could have because, Nana was. I feel like I need to pump side. Okay, let's have one. You're not a it's already machine cap. I'm going to pump side now. No one come up. What would Ose ibota na egwa anu ni busoko do no anya sagwo ezena ni abezo oshi so on water ko no mare makonya ozeja kwara head so ten asa
nwayọọ n'ide a. na yiri wori popsaji sabi ababe nyune kenano nenu wakenene onye ba mu nwa ya mu nwa garanya ni mu garanya bibi ife na da ko gwa ati no yero no dina ni nwa garanya ti ji igwe wori kenada ko gwa okete mmanwu kabi mwe solu Tá
Ati anenyo ne kanano. Ti anenyo ne kanano. Ono mbana no. Oja fo mo kwa ya. Enzo. Ogaranya. Ogaranya mawu. Janu wakana onya bana chine bo shini wali bia ku de bezo ma kaka so onya bana be wiwe onya no ma obi on ma bada no obi because enu wakana no ko na ni bo me am na ngai ba da la kiti Nekodo. Maru ga tifu ni fa. Ko mo ga ba si. Eze special. na nya jodo nyi dawo osi ana enye weke no no osi ana yana yana kaka na ya Hey, get it yo. Kari mu aru kwa abu de mezo. Era mai kwa ni no.
Come on.
ori ọkụ ụtụtụ ọma nọ darịsha nọ ụtụtụ ọma nọ mbara na ọnọdụ ndị nne ụzọ udemezu mbara na ọnọdụ mbara na ihe ọgọ na-asụ na asatọ obodo na obi ebe na ọdị nọ na-eme ndị ọrị na-ekporo ọkụ unu emeghe ebe ọnwụ gbadachi chukwu na-agọzi unu chikere unu nye ka ana na-asụ na-echi unu ike ụmụ unu na na-eji ọrụ oyibo na-echise na-ebusa unu ego na ene unu efe gbadakwu na-echi ngwa unu ya bụ echi agwa dị
na no no. Tachi joro nya akwaje na no no no. Ima hi jama mia hamna be ko no. Wayo. Wo kwa ko na che na no. Damu na ye kwa ko abna no no. Ya, wakaka. Kazamu. Tachi. Amadika. Agwego na to hanunu. Agwego na to hanunu. Egwo na to janunu. Badia. Inu hihe mpa. Mona to homo bulu. Tata kon. Onyo de makano na manyam. Nada mais tu paga, onye mango tu hobu ni sialu. Ezo kaka. Tacha. Monica, egwu na to achie. Oja kwa. Ima yi jamna mwanam. Kono je doko ana. Ona gobu na je. Ya ko de muni se pe nanu. Jagara ma na ti adoku ba nanu. Una gobu na je. Ila ko de tadu eti abedu nanu. Adu nanu. Atia jiri na manyanu. Ibo, hey, brother. Ibo. Ibo. Ese. Yes. Yaki Bobo.
Eze mmụọ. Iwe bịara m mkpịsị ịsa nwanne m. Ịnwe ihe anyị ga-ekwe bịa otu mkpịsị ekweghị bịa n'ubi ude. Ihe onye metụrụ aka bụrụ n'isi ya. Ọnwa jiri igwe ebinefe efu na nụnụ. Igwe ya chanụ mkpịsị ezi na mmanwụ. Ichọrọ ka ojii. Chọrọ otu ọkọ. Chọrọ ọkọ na ala mmei. Hey! Iwe ihe jem ya nwanne m. Iche ekete. Iwe ya nwanne m. Iwe ga ụlọ ibe ịnye ya na-ekete nwanne m. Iwe ga ha mkpịsị ọdọ ya na-ekete. Iwe ya ti do nyiri nwanne m. Iwe afọ ha nwanne m leta m aja ha. Ihe na-ekwu ihe onye metara bụrụ n'ụlọ. Ihe na-achọ mebiri ụlọ m. Ọmụ nwoke ka ọmụ nwaanyị. Ntecha. Ihe njechi ego agara m n'anya nwanne m. Iburu ebe na yuri eti akọkụ ka. Agadi ure nando neji munando. Abramu ajete woyanu. Okono gogo tanjibe. Amantecha mama. Nanga yumo jaro amebi. Iya koni roji woyanu. Ibo? Ibo?
might hear your memo on them. He got it down rules. Anybody else? Mount Kill. I don't know. I don't know. I don't know. Everybody talk about group. I had to hold the guy. You would have quit Bornabo. Nteche wala gojela. Abanye Wala kwa na ifa ye mwisi. Abanye gwe wesaya. Abanye gwe. Turu abanye gwe kale jibu apa. Ebebia ama ngoje nkawa. Aso ni na abwa. Abwa. When I don't finish, only day 2. Okay, more. Order call, all you want. All you want. I want to
Agwo. Adi a open da je kere wan. One more, yeah. One more, the father. On no more than can. One card to go. You have one more. Yeah, can them more bacon. Which was a wish of the bacon. Which was a motion was all you can hear. We had us. Hey! Go for road. Go inside. Go for the road. Agwo.
Honorable sir, this the coronation of the Udemezwe as the SMO of Owugide. Yes. How do you see the occasion and the organization? How is it? Thank you, my press man. In the first place, I want to thank God Almighty, who is the chairman of this occasion. And I am thanking God for making it possible for our vision to come to reality. Okay. So, and as of that of yesterday, which is the D-Day, how is it? How is the masquerade?
What are the performances? Well, we thank God that God, with His infinite mercy, take control of the whole thing. Everything was done accordingly. Though, you know, when something of this nature happened, sometimes there must be one or two confusion. But the tail end part of it, I so thank God that God take control of everything, and everything was done marvelously, and we concluded everything that yesterday. Okay, and I know you are one of the sponsors, and who are your co-members that sponsor? Because it's not one man affair. I know it's a community, because he says that two can lift one thing, one cannot lift it. So I know you are a shareholder and a partaker of this occasion. Yeah, exactly. I want to use this medium to thank the Ugweze one of Ndone Kingdom from Ogbuku, Chief Opene Anobili is one of the major sponsors. I want to also thank Chief Charles Okeya, the Odwenye one of Ndone Kingdom, is one of our sponsors. I want to also thank Chief Stanley Opia Obi, the Obajinigwe one of Ndone Kingdom, is one of our sponsors. These three persons that I have mentioned their name contributed a lot. They made it possible for us to, for our vision to be actualized. And in the other way around, I want to use this opportunity to thank all sons and daughters of Ogbuku who hails from Udemezua's Ekuru, because everybody is not one man affair, like as you said. These people I've called, and the sons and daughters of Ogbuku that hails from Udemezua's Ekuru contributed to ensure too that this our occasion come to reality. And I will not left to thank somebody like the youth president, who is Sylvester Amechi Okwose. He contributed a lot. All of them join hands together to see that this occasion come to reality. I will not fail to thank somebody like Bada Onwusa Obi, the Bada one of Ndone Kingdom. He tried a lot as our elder, superseding all the whole affair. I would also like to thank somebody like Isaac, Mr. Isaac Enoma, the Chugo one of Ndone Kingdom. I would also like to thank some other members. They are numerous, but to mention only but a few. Everybody contributed to the success of this our coronation. And finally, I would also like to thank the Ugobi one of Ndone Kingdom, that is Valentine Obi, the Ata one of Ndone. He tried a lot. He ensured too that this occasion come to reality. And finally, let me thank my humble self. My humble self, that is the person of Honorable Peter Ajay, who is the home branch coordinator. At least by the special grace of God, I've tried the little within my reach to ensure that this occasion come to reality. We have somebody like Oliab, that is Chokwode Obi, the Nnayenugwe of Ndone. He tried all possible means, humanly possible, to ensure too that this occasion come to reality, and some other persons. If I can continue to mentioning them, I think we will not conclude this interview. But with the little opportunity granted to me, I have to thank all these people that I have mentioned, the people that I did not mention,
all the glory that that happens to this coronation of this Udemezue as Ezemo, and Eze Ohamo, Eze Uhugide of Ndone land. To God be the glory. Shake Barisma, come this way, come shake Baris. No, for you. You see something.
Jeje kuma we Bone bo hambo so ke be na jara njo ani kuni shika jeje shike mama ama mere wa shiri change this ka ma me ba we wuta na aja na I don't know how they let go begin change this decision e gwa fu ndi ba ni oku na No, you know when you like to women. Go like this, go like this. Okay. One more to
are there. You are there. Thank you very much. Vamos lá,
Olha a pijama. Nada, mas a mãe precisa de uma parede. No, no, hey, no. Não mostra a gente do boi. O bato lá. Foi, mãe. Educa. Mago. Educa. Macaco.
Beludo. Atono mbana o. Okaka kulo ni fa ya fo tubu ye we na benja na yi onwe ya we jira ndo ni onya lo me bana kono so odogu we yo we wa le kure agwa yi ofo ya na le buya ofo tie na atata tia yi edewo we nya ndele ona ya ichikola ya ya boya wo kaka no una issue we the mono haya okaka wa okay unacheze omo chere mato na go for kaka ifo okuru jame hokeme ni echeze mo una
On the whole tour, the Monohoya Kakakuri, she lazy. Obiachi eze mmụọ eze wugide ọchịfọ omume dị ike n'enu ụwa kere asa ọzọ ife ọbụla iji na were chọbụ imeli ifuru maọbụ imeli fere chọzọ nchaba aja chọrị na ịnọ na chịfọ ọbụla ịchọ na eri ya ọchịa soro na ọdịna chụwa ekwugide chọọ na-echi eze ụfọdụ chi onye ga-echi eze chi nne onye bụ akaka chere ọbụla ọsọ na adị chọọ na-echi eze asaa ọchịa akaka nne ya ekwufuo chi na-echi eze chi eje ka agba aka nne ya kwuru chere na akaka kwuru chi na-echi eze chi na-echi eze Aku
This one, no. We do extension. Hey, why they can't here? So how do I get everything about the coverage? Because I'm normal. I'm a food engineer in Total. Yes, I'm Felix Komba. I'm from Delta State. But as in Nigeria, I'm always here. How do I get everything about the food? I will give you my number, it's not a problem. Everything, no.
I will produce it normal. Can you give me a call tomorrow? Okay. Do you think you'll be normal tomorrow? Yeah. So when precisely at your leisure time you'll be normal? Tomorrow I'll come to Omo to book the job. Good. Can you give me a call? Yeah. I will pay for your cost of coming. No problem. I will give you my number. Anywhere you are, call me, tell me you are in so place, and I will do it. Because the ones they gave to me before wasn't what I expected. Hello?
I want to use this opportunity to thank Mr. Amechi Chukuma. He's one of our caretaker Oliago. Yano no Nenegbama ere the affair of Demezwe. I also want to thank Otono, one of Fundone, contributed immensely to ensure that this our also work it out for good. I cannot finish thanking all our sons and daughters, or the people that I remembered. The people I remembered and they mentioned, they should take it. The people I didn't mention their name, everybody contributed. To God be the glory. Thank you very much. No.
There's a hammer.
the merengue. If you have so many worries and want comfort and happiness, listen to this merengue. Let's forget all at the same time. If you have any stranger and want to give him full entertainment, play him this merengue. He will enjoy the merengue.